Welcome to Wisdom of Christ and Deeper Senses of Life. Ụmụnna ana m anamata ihe mmemme anyị WDS. Anyị ka nọkwa na controversial flashpoints. Agba nke isii ya, matters that look so controversial in the Bible. Ya bụ ebe ọ na-adị ka a ga-asị na otu okwu a na-adọ ndọrọndọrọ na ya, mana Kraịst anyị eziokwu ya kwụ ọtọ. Maturity and Divinity Series. Ya bụ ịdị ka Chineke si chọọ na ntozu oke n'ime onye nwanyị. Ezi onye nwanyị na Chineke anyị, onye okike gbatue bịa mee ka eziokwu nke ndụ ka ị ga-azọpụta ndị kara akara ndụ ebi ebi were ọnọdụ ugbu a ka ndị gị ịkara akara ndụ ebi ebi na eziokwu ndụ ha site na Jizọs Kraịst onye nwanyị. Amen. Nwanna m, ebe anyị nọ bụ agba nke isii ya, part 6. Anyị leba anya na agba nke ise. Anyị leba anya ihe a na-akpọ Christ righteousness. Leba anya na when you confess that Christ is your Lord and personal Savior. Leba anya na therefore now there's no condemnation to those who are in Christ Jesus. Ya bụ do ya ma bedoro onye nke ekwete na Christ Jesus. Agwekọwa ya ọfụma. Bịa leba anya na ihe ndị ahụ niile. I say ọ pụtara na ihe ndị a pụtara na onye Christ bụ righteousness ya, ihe ọsọ ya ọ na-eme. Ọ pụtara onye kwu akwa na Christ bụ onye nwe na onye nzọpụta ya, okwu agwụ ihe ọsọ onye ahụ na-eme. Anyị wee were nwayọọ site na amara nke Christ tụrie ya nke ọma, nke na o kwenyere onye ọbụla nghọta ihe akwụkwọ nsọ na-akọwa. Mana taa anyị ga-elebanyekwa anya na ebe dịka our righteousness is like filthy rags. Ezi omume anyị dịka nkịrịka akwa n'iru Chineke. Nakwanụ Christ is the end of the law. Ya bụ njedebe nke iwu. Ka anyị lekere ihe ndị ahụ ihe ọ pụtara na ihe ndị ọzọkwa ga-esi n'ime ya na-apụta. Enyi ṅaa ntị, nwanna m ṅaa ntị, na onye na-ekwu okwu a kwuru okwu asị na ezi omume anyị dịka nkịrịka akwa n'iru Chineke. Ọkwa n'okwu mmadụ na-ekwu na mweda n'ala, humility, expression of humility, igosi mweda n'ala, igosi na Kraịst bụ Chineke nke Chineke ndị a dị nsọ, bụrụ onye ezi omume nke mmadụ agaghị eji ya atọ nke Chineke nke usu niile nke ndị agha. Ya mmadụ iwetu onwe n'iru Jehova otu aka ọ dị, bụ onye site na amara na-agụ ịgba mbọ anyị na ihe kwesịrị ekwesị. Ọ bụghị na anyị zuru ezu, naanị Kraịst Jizọs bụ onye zuru oke, naanị Chineke bụ onye zuru oke. Ṅaa ntị, okwu mweda n'ala. O nweghị ụzọ okwu a si agba mmadụ ọbụla ume ka mmadụ bie ndụ otu si masị ya, mee otu o si masị ya, ị na-anụ n'otu o si gụọ ka agụ ihe ọsọ gị na-eme. Ọ bụghị ihe ebe ahụ na-arụjara aka okwu a, ihe a nkụzi nke a isi ebe ihe ọsọ gị na-eme, ebe ọ na anyị isi omume dị ka nkịrịka akwa. N'ihi nke a ọ dịghịzi mkpa ka anyị gbaso ezi omume. N'ihi nke a ọ dịghịzi mkpa ka anyị chọọ ịdị nsọ, n'ihi na Kraịst bụ ezi omume anyị, bụrụ ịdị nsọ anyị ọ gbasaghị anyị. N'ihi na ezi omume dị ka nkịrịka akwa n'iru onye nwe anyị. Enyi, nkụzi a si n'aka Setan. Kraịst sara m kwụsị okwu a ike, kwụsị ya ike. Ṅaa ntị, ma ịhụrụ Kraịst anya kwuo na ịhụrụ Kraịst anya, ị ga-aga ọkụ mmụọ. Nke a bụ otu. Ma ikwukwe n'ihe Kraịst gwara gị kwuo, ọkụ mmụọ ka ije. Ya bụkwa na ịhụrụ Kraịst anya kwuo na ịhụrụ ya anya, kwukwu ihe ọ gwara gị kwuo. Onye ọbụla nke kwuru okwu megide ya na-agakwa ọkụ mmụọ. Otu aka ọ dị. N'ezi omume anyị dị ka nkịrịka akwa n'iru onye nwaanyị bụ otu o kwesịrị ịdị. Ọhịa anyị ga-ekwu n'iru ya, n'ihi na ọ bụ ya nwa bụ ume na ike anyị ime ezi omume. Ọ dịghị onye na-eme ezi omume ma ọ bụzi n'ike na amara Kraịst. Mana ọ naghị egosi na ihe ọ sọrọ gị mebe, ọsọ gị gbara ụtọ na-aga na main road. Ọkwa ihe na-akwa ya na-adọ ihe nwere ihe ọzọ. Nwaanyị ọsọ gị gbara ụtọ na-aga na main road, onweghị ihe o mere. Ṅaa ntị, bekee na-akpọ ya nudity. Ọ bụrụ eziokwu, ṅaa ntị, ọ bụrụ eziokwu, Paul agaghị asị anyị work out your salvation in fear and trembling. Work out your salvation in fear and trembling. N'ime egwu na nsọpụrụ na n'ụjọ ka anyị rụpụta nzọpụta anyị. Anyị ga-agba mbọ. Gịnị bụ ịrụpụta nzọpụta? Ọ bụ ịgbaso ezi omume na ịdị nsọ. Lee na akwụkwọ Philippians isi nke 2 amaokwu nke 12. Ị hụrụ ya? Ọ dị mma. Lekwa ya na akwụkwọ Matthew nke Kraịst na onwe ya na-ekwu. Matthew chapter 16 verse 19 isi nke 16 amaokwu nke 19. Ajụrụ ya sị, gịnị ka mmadụ ga-emeketa ndụ ebi ebi? Ezi onye ọ sị sakpọkwala ya ozi onye igosi gị na onwe onye nọ na-arụ arụ ga na-adọ na ya bụ onye ezi omume. Ọ sịgodị onye n'ụwa bụ onye ezi omume karịkwa Chineke bụ nna. Ọ sị ọ bụrụ na ị chọrọ ka iketa ndụ ebi ebi, ọ sị egbukwala mmadụ, akwakwala iko, ezukwala n'ohi, agbakwala mụgha megide mmadụ ibe gị, gị enwekwala anyukwu n'ebe ihe mmadụ ibe gị nọ, chai, ga-efekwala arụsị ofufe, sọpụrụ Jehova bụ Chineke gị, na-eme uche nsọ ya. Otu a bụ Chineke nke usu niile nke dị akịrị ụbọchị 7 n'ime izu, bịa na nke 7 kwụsị, nke a na-akpọ ụbọchị onye nwe anyị. Onye a ka m na-agwa gị maka ya, onye okike. Enwere chi dị iche iche, mana ana m agwa gị Chineke nke kere eluigwe n'ụwa. Chi ndị ọzọ dị, mana nke mere o ji dị iche bụ na ọ bụ Chineke nke kere eluigwe n'ụwa, onye okike. Akwụkwọ Romans isi nke 1 amaokwu nke 8 gbatuo, egoro ya gbadawa. Ọ sị gị na ọtụtụ kwenyere na Chineke a, mana ha adịghị enye ya otuto dịka Chineke nke kere eke. Ma enwere ọtụtụ chi, mana enwezi nke kere eke. Onye a nke kere eke bụ naanị otu. Na ọ sị na ha adịghị asọpụrụ ya ka onye kere eke. O wee bụrụ na
okwu a anaghị gosi ebe ezi omume bụ dị ka nkịrịka akpa n'iru ya. Ọ bụghịzi ka anyị wee nwụọ n'ime mmehie, ọ bụghị ihe ọ na-akọwa, ọ bụghị ihe dịrị ha na-akọwa. Ọ bụ ka Chineke hụta nweta n'ala anyị, hụta na anyị adịghị ebuli onwe anyị elu, afụli onwe anyị elu dịka ọtụtụ a na-apakọ egbe na-ebugo onwe ha n'elu. Ṅaa ntị, Mr. Preacher, Madam Preacher, ṅaa ntị. Chineke na-ebe akwa o, Kraịst na-ebe ezigbo akwa. Na m agwa gị eziokwu, ṅaa ntị. Ọ sị na onye ọbụla na-agba ndị mmehie ume, ma onye amụma o, ma onye preacher, ma preacher nwaanyị ma preacher nwoke, na-agba ndị mmehie ume. If you are a preacher of God, prophet of God, apostle, whatever you may answer, if you are strengthening sinners in any way, in any manner, either by body movement, by words of mouth, God is angry with you, but you won't know it. Chineke na-ewere gị iwe, mana ị gaghị ama. O nwere ike ya bụ na ịghọtaghị, mana emezi gị ịghọta, gaga n'ihu gị nwunye otiti Chineke. Ṅaa ntị, emeghe anyị ka abụrụ ndị na-agba ndị mmehie ume. O nwere okwu ị ga-ekwu onye mmehie adọchiri. Ebe ezi omume anyị dị ka nkịrịka akpa n'iru Onyenwe anyị. Ṅaa ntị, Jeremiah 23, ịbakwa na 23, gbada verse 14, ya wisi nkiri na-anọ sị, and I have seen a horrible thing in the prophets of Jephthah. Nakwantio, they commit adultery and walk in lies. Gịnị gbara ewepụgo n'ụlọ ụka na akwamiko ọpụgo a na-ekwutekwu ya na-esi asị iwe aha Jehova asị asị a na-ekwutekwu okwu ya o wee sị, they also strengthen the hands of evildoers so that no one turn back from his wickedness. All of them are like Sodom to me, and her inhabitants like Gomorrah. Ihunigwa na ndị na-agba ndị mmehie ume, o nwere nke a na-akpọ body movement, ya bụ ikwu ha okwu mana ahụ gị ebe ọ na-eje anwatara ihe na-ekwu maka ya. Na mgbe mmadụ sịrị Chineke bara n'ụlọ Zakiọs na-arịba ha ama na Zakiọs bụ onye 419, ya ba n'ụlọ ya. Ndị ngwa leenụ ya anụ, ọnwụ na o nwere ike ịba n'ụlọ Zakiọs onye 419, leenụ ya anụ a na-ekwu a na-asị enyi ọ na-akọwara gị gbana na ihe ọ na-akọwa onye ụkọchukwu, ihe onye ọ na-ekwu ma agbagụgba abụ ime 419 enweghị ihe o mere. Nakwa ntị, ọ bụ otu a ka ọ dị onye ụkọchukwu ma mmadụ nke na-agwa gị na ihe agbamụtọ enweghị ihe o mere, agbamike enweghị ihe o mere, izu ohi enweghị ihe o mere, n'ihi na ezi omume dị ka nkịrịka akpa n'iru Onyenwe anyị. Chai Jizọs ị na-ebe akwa. Nakwa ntị, ya pụtara na nwoke maọbụ onye ụkọchukwu maọbụ onye nkịtị na bekee sọ with impunity na-akpọ nwunye ndị mmadụ na-atọghị ụjọ na amaghị jijiji. Nwaanyị nkịtị o, prophetess o, ọ bụ onye ụkọchukwu, onye amụma oziọma evangelist o, onye ọsọrọ anya bụrụ akpọ ndị mmadụ bekee sọ with impunity. Ọ chọghị ịma otu ma otu. Gịnị batara ezi omume dị ka nkịrịka akpa n'iru Onyenwe anyị? Ụfọdụ enwe obi ekwe na ihe na-eme na POS taa. Ị na-ahụ ihe na-eme na ndị na-arụ na bankị taa, ị na-anụ ya otu mgbe ndị onye nwere ego n'ụlọ akụ fiam ego ya wụ gịnị amị anaghị ego ya mesịa ya bambam. Ya wụ ndị natara ma ndị ji nwayọọ nyopụta kedu ihe na-agbụ ya ihe na-eji adọrọ ego kaadị tupu ị na-amụ ihe na-eme akatụ gị alala ego ịtawụrụ okwute wee nweta ewele ya. Ọkwa ihe igba ezi omume dị ka nkịrịka akpa n'iru Onyenwe anyị. Ọkwa ihe igba Kraịst wụra righteousness anyị. Ịhụrụ ya mmadụ akpatara anya ụta tupu oge ego ịtara ahụhụ takwute kọnkịrị ya sị gị gịnị ka a na-akọ gị weta ego ame nke ọzọ agba nọ na-efe n'anya gị na-abụ ego ịtara ahụhụ ịtawụrụ okwute mmadụ ibe gị gwuru ahụ ya gbanyụọ foonu si na WhatsApp gbuo gị wayo, si na Twitter gbuo gị wayo, si na foonu sị gị gịnị ka a na-akọ. Otu agba nwere nwata nkịrị nwaanyị otu aka o si na-ebe n'ihi na egwuri ya kandom na foonu onye ha na-ekwasị ya kwere ụgwọ 100 gịnị milion oke amenzia ya na anụziti ma anụghị ya baa n'ụlọ ka ya sị ezi omume dị ka nkịrịka akpa n'iru Onyenwe anyị. Kwa eziokwu Jizọs Kraịst ị na-ebe akwa, mana ndị achọghị ma na ị na-ebe akwa. Ha sị na mụ na ha ziga ozi ọma n'ụlọ ọrụ mgbasa ozi Yeshua the Messiah ịgbara nkịtị. Ya bụ ezi omume dị ka nkịrịka akpa n'iru Onyenwe anyị. Ile anya na akwụkwọ 1 Thessalonians ka ile ihe okwu chapter 4 verse 6 gịnị ka ọ na-akọwa? Ọ sị that no one should take advantage of and defraud his brother in this matter, because the Lord is the avenger of all such, as we also forewarned you and testified. For God did not call us to uncleanness, but in holiness. N'ihi nke a, o wee sị nudity ya bụ nwaanyị iji oji na nwoke iji oji lụrụ unyi. Kraịst kpọrọ ya asị. Pọl wụ onye oziọma nke Kraịst kpọkwa ya asị. Ọ bụ na ọ bụghị ya asị ṅaa ntị. Kraịst sị gị dị ọcha n'ime na mpụga. Ọ sị mee ka ezi omume unu ka ahụ ya anya. Matthew 5 gbadata gụrụ ya gbada. Ọ sị ezi omume ka mee ka ahụ ọ bụrụ nwa Chineke mee ka ahụta n'ebe nwa Chineke site n'ojiji ị na-eji. Ọ bụkwa na ị na-eji ojiji dị mma ma agwa gị jọrọ njọ, ọ bụghị ya ka a ga-eji sị na iji ojiji dị mma adịghị mma, maka na nwere onye na-eji ojiji dị mma mana agwa ya dị mma. Ọ bụghị ya ga-eme ka anyị sị na iji ojiji dị mma adịghị mma n'eziokwu nke ndụ. Mana ṅanụ ntị, ahụzi onye na-eji ojiji dị mma onye jiri oji ka nwa Chineke atụba ya anasị gịnị ka a na-akọ a na-atụ ya ghọngwọm
ka o wee ghara iji oji ka nwa Chineke kama ka o ji oji ka onye akwụnakwụna. Akwụkwọ Ilu ga Solomon, Proverbs chapter 7 verse 10 ya isi nke 7 amaokwu nke 10. O nwere ojiji bụ ojiji onye akwụnakwụna, otu aka ọ dị mana nwoke mana nwaanyị, otu aka Chineke si kwuo ya. Oge ga-eji oji ka onye dị nsọ, oge ga-eji onye dị nsọ. Paul wee kwuo na akwụkwọ Timoti nke mbụ isi nke 2 amaokwu nke 9, 1 Timothy chapter 2 verse 9 gbatue ọ sị ka ojiji gị na-ekwupụta nwa Chineke bụ. Mana taa nwata nwaanyị ji oji ọma a na-egbu ya ọnụ, a na-atọ ya ka iwe hụ na ekwensu ugbu a bụ oge Satan, mana oge ya ga-abịa na njedebe. Ekwugide gị ọnụ ahụ gị bịasị bịa jimeji oji ka onye Babilọn. Udo adị, ọ bụ udo na-eduba gị na ilela n'iyi. Because are you not encouraging nudity when you condemn and make mockery of people who dress morally and modestly? Christ's righteousness ọ bụ ya ga-eme ka anyị baa n'ife arụsị gwọgbọ ọgwụ gbusi ma ndị mmadụ si na sinaja onye ihe ọma bịara gị iwe nsi naja gbunye anya ọkwa eziokwu na ntị iwe ghọta ihe na-agba gị. N'akwụkwọ Ezekiel isi iri na amaokwu nke 2 gbatue Ezekiel chapter 14 verses 2 to 7 ọ sị na o nwere nke bụ na mmadụ enweghị arụsị n'ụlọ ya. Ọ bụrụkwa na ị na-aga n'ụlọ onye dibịa o nwekwu na ọgwụ ya gwụrụ agwụ inwe n'ụlọ, mana a ga-ekpe gị ikpe ka onye na-efe arụsị. Chai ọsọ maka gịnị? Ọ sị na o nwere ndị nwere arụsị n'ime obi ha. Arụsị a na-efe efe. A sị na o nwere ndị nwere n'ime obi ha, ma ndị ụkọchukwu ma ndị a na-akọrọ ụkọ, ma ndị prọfet ma ndị a na-emere prọfesai, ma ndị evangelist ma ndị a na-emere evangelize, ma ndị Jesus Christ of Nazareth. Gbata n'ọsọ dadi. O wee bụrụ na mgbe mmadụ kpachara anya na-asị asị n'aha onye nwe anyị ka o wee lara gị, maka na ọ bụ efe arụsị. Otu agba ụfọdụ mmadụ lekọtara anya sị na Kraịst a na-eme Kraịst onye na-agbanwe agbanwe, onye kere eluigwe n'ụwa, onye site n'aka eluigwe n'ụwa tọọ ntọala ụwa ụbọchị 7 n'ime izu bịa na nkasa akwụsị. Akwụkwọ nsọ asị gị ọ dịghị agbanwe, onye site na amamihe ya kee ụwa na nghọta ya by his perfect wisdom ya tọọ ntọala ụbọchị 7 n'ime izu. Proverbs 3:19 isi 3 amaokwu nke 9 gụkere ya. Hebrew 13:8-9 onye na-adị agbanwe. Akwụkwọ Hebrew isi nke 13 amaokwu nke 8 isi 13 amaokwu nke 8 ruo na 9. Malachi 3:6 gbatue ọ dịghị agbanwe, ọ ga-abụ naanị mgbe anyị na-ana tait. Chai onye nwe anyị sị m jee gwa ha na adịghị m agbanwe. Ha ji aha m na-asị na-eme ka ekwensu na-aṅụrị ọṅụ, na ekwensu na-akọwa na arụ aka n'ihe m kwuru n'akwụkwọ nsọ na m sịrị na ọ dịghị onye ụgha ga-eketa ndụ ebi ebi. Ekwensu na-aṅụrịzi ọṅụ mgbe ha na-asị asị. Ọ bụ ya mere m ji agwa gị okwu a ka anyị kwuo eziokwu ka amara wee chịa. Ọ bụ na Kraịst Jizọs esite na ya tọọ ntọala ụwa, ndị metụ ọ ga-esi wee si n'ili bilie bụrụzi onye gbanwere agbanwe olo ma otu. Ọ gaghị eme ka ọ bụrụ onye gbanwere agbanwe ma otu na ntị. Ọ gaghị abụ onye gbanwere agbanwe. Ntọala anyị hụrụ atọrọ nke Kraịst tọrọ bụ ụbọchị 7 n'ime izu. Ọ bụ na ancient Rome ka a gbanwere ya. Nyakwa ntị kwuo eziokwu maka amara. Ana m ekele Chineke na ọtụtụ ndị ụkọchukwu gba matara na gị kwuo eziokwu ekwensị ejide gị. Ana m ekele Chineke na ọtụtụ aghọtaghị ihe ahụ ebe m na-arụjiri aka. Ha makwara na ọ dị onye m na-ekpe ikpe. N'arọ 321 AD, narị afọ 321 ka a gbanwere ntọala n'obodo dị anya na mba ochie Rome nke ochie. Ọtụtụ ndị ụkọchukwu gara akwụkwọ na Rome mana ọ bụ eziokwu ndụ ha na-ekwukwa na ya. Onye a ga-emere amara kwesịrị ikwu eziokwu. Onye dabere na amara kwesịrị na-ekwu eziokwu. Na ntị ọ bụghị ndị Kọrịntị nke mbụ isi nke 16 amaokwu nke mbụ. Ọ bụghị ya bụ na onweghị onye ma na ọ bụ ihe agbanwe. Ebe ahụ na-akọwa ọnụ okike nakwa ndị ọzọ. Acts of Apostles chapter 20 verse 7 anyị ghọtaghị ebe ha na-akọ na ndị Juu na-ebido ịgụ ụbọchị na mgbede, anaghị ebido ịgụ ụbọchị n'ụtụtụ. Ya bụ Good News Bible mere ka ọ pụta ihe nke ọma. Ngwa welite Good News Bible welite ya elu, ngwa gụọ ya Acts 20 verse 7 ngwa gụọ Good News Bible gị hụ ya ọ ga-enye gị. Ọ bụghị ya. Kraịst adịghị agbanwe. N'anya onye ọbụla mere Kraịst onye na-agbanwe emehiela mmehie kedu ya n'ọka ala mmụọ. Ihe is unchangeable. Ọ bụ ya tọrọ ntọala ụwa. Ịgụọ Genesis 1 gbatue, gụọ 2 gbatue, bịa gụọ akwụkwọ John 1:1-10 gị ghọta ya ọfụma. 10 ahụ na-akọwasị ọ nọrọ n'ụwa wee ka ụwa site n'aka ya. Ụwa ahụ enweghị mmehie, onweghị fault. Gị sị na o si n'ọnwụ bilie, mgbe o si n'ọnwụ bilite ya bịazie bịa gbanwe ya wụ na ihe o ji nwụọ ọnwụ maka ntọala ahụ ọ tọrọ. Ọ sị m kọwaa na ya ga-anọnyere m, na ya ga-eme ka ọ tọghọta. Ọ bụghị n'ihi ntọala ọ tọrọ ka o ji nwụọ ọnwụ. Ọ nwụghị ọnwụ n'ihi anụ ọhịa ọ gwara m. Ọ sị na ya nwụrụ n'ihi mmadụ. Ije n'akwụkwọ Hibru isi nke 9 Hibru chapter 9 site na amaokwu nke 26 ruo na 28 verse 26-28. Ọ bụ n'ihi anyị wụ mmadụ mehiere emehie ka o ji nwụọ ọnwụ n'elu obe. Ịhụ n'eziokwu kwụ ọtọ. Ọ nwụghị n'ihi ntọala ụwa ya nwa tọrọ. Ọ bụ onye tọrọ ya. Ọ bụghị ekwensu tọrọ ya ntọala ụwa. Ọ bụ Kraịst Jizọs tụrụ ntọala ụwa. Ọ sị m kwụsie ike
ka ndị ji okwu ụgha ndị ji aha ya asị na-aghọta aghọta. Onwe ndị ka eji aha ya na-asị asị na-aghọta aghọta ka e nwee ike tọpụ ha n'ikpe ọmụma ka amara ha dabere na ya nwee ike na-arụ ọrụ. Ọ bụghịkwanụ John 20:19 mere ka ọ bụrụ onye gbanwere agbanwe na-agba ndị na-eso ma kọwakwuo ya nke ọma. Ṅaa ntị, o nweghị ihe wepụrụ na ya. Ị na-anụ ụbọchị onye nwaanyị ọ bụ otu ihe ahụ, o nweghị mgbanwe. Ka na akwụkwọ Revelation ọ sị gị n'ime akwụkwọ Revelation isi nke mbụ amaokwu nke 10, ọsọ n'ụbọchị onye nwaanyị ya wee hụ ndị mmụọ ozi Jehova ka ha ji opi ike n'afọ. Ọ maka ndị na-asị na musical instrument bụ mmehie. Ụbọchị ahụ bụ ụbọchị onye nwaanyị. Enweghị ụbọchị onye nwaanyị ụzọ abụọ. Ọ bụ Kraịst onye tụrụ ntọala ụwa, otu ahụ si deme ya ka ọ dịghị agbanwe. Anyị kwuo eziokwu amara abata. Na ntị, agaghị asị na ezi omume anyị dị ka nkịrịka akpa anyị abịpụtatọ na mmehie. Ya bụ onye ọrụrụ si ọrụ ndị ọrụ onye ọrụ ama na gị ọrụ si ara anyị ọrụ, ma ọ bụ ndị gọọmenti ma ọ bụ ndị nkatị ka arụrụ ọrụ ahụ ejide ha ụgwọ ahụ jụ ịkwụ ha ụgwọ. Jizọs asị na agakwụ ha onye tara ahụ nwụrụ ọrụ agakwụ ya ụgwọ, ejide ya ụgwọ. O Kraịst mere anyị ebere. Ekwesị kasị ka ezi omume anyị dị ka nkịrịka akpa niile onye nwaanyị, onweghị onye ezi omume nọ n'ụwa. Ya onye rụcha ọrụ ga-ejekwa ya ụgwọ ọrụ agwa eziokwu. Ya arụgodo ọrụ ahụ rụọ na gị ụlọ ga-ejekwa ya ụgwọ. Onye enyere puku ijeri si ya ngwa ya rụọ na gị ụlọ ya ebu ego gbaa, buru ego enyere ya ka eji rụọ na gị ụlọ kọntraktị ya eburu ego gbaa, anakpụ ya na-ahụzi ya echi ya sị gị ezi omume dị ka nkịrịka akpa. Christ is my righteousness. Ọkwa eziokwu ụmụnna m ka anyị kwuo n'eziokwu n'ụtụtụ ka amara wee bịa. Proverbs chapter 24:7 o kwuru gịnị? O kwuru maka ndị na-apụnara mmadụ ihe n'ike na ọnwụ iwu ihe chere ha ihu. Ahụ kwuru akwụkwọ Deuteronomy isi 14 Deuteronomy 24:7 sị ịtọrọ mmadụ nsogbu. Ọ bụ nsogbu ka ọ bụ otu a ka ọ dịkwa ihe a na-atọ karị atụrụ mmadụ atụrụ ego mmadụ rụchara gị ọnụ ịkwụ ya ụgwọ ọ bụ otu efu ife afọ. Na ntị na vas 14:15 ọ sị ga-ejikwere onye ụgwọ jikwere onye ọrụ ụgwọ ya. Ụfọdụ ndị obodo tara ahụ takwụdị kọnkịrị ịrụ ọrụ obodo ịkwụ penshọn na gratuity esi ike. Ego a ga-eji kwụọ penshọn na gratuity agbụ kwuru ka Chineke goziere anyị ndị gọọmenti na-akwụ penshọn na gratuity, gozie ha, gozie ndị na-akwụ ndị ọrụ ụgwọ ọnwa. Mana ndị a na-ebu ego kwa ụgwọ ọnwa ha eburu ga akpụkpọ n'ụlọ akụ jee kwụọ ndị na-arụ ọrụ ụgwọ. Ọkwa Kraịst bụ ezi omume anyị, ọkwa eziokwu. Ezi omume anyị dị ka nkịrịka akpa niile onye, ọkwa eziokwu. Ha na-anwụ isi, ọkwa eziokwu. Kwụọ ụgwọ akọba ogologo na ogologo na-akụ ogologo na ogologo. Jizọs anyị abụrụ ndị na-akpọ ezi ihe asị. Romans 1:28-32 go gbada ndị na-akpọ ezi ihe asị. Ihe ndị abụcha arụsị dị n'obi ga-enwe ezi ihe na-abịrị onye ọzọ ga-egbabichi akọkụ ya bibichie ya gbachie ụzọ. Ihe ọma na-abịara onye ọzọ ga-eme ngwa dọbụrụ krọs akọkụ gbachie ụzọ. Kraịst wee ezi omume eziokwu. Ezi omume dị ka nkịrịka niile onye nwe eziokwu. Nke ịhụrụ ihe ọma na-abịara onye ọzọ, ezi ife na-abịara onye ọzọ ịgbachie ụzọ stọpụ nya bụ ezi ife. Ewee mezie ka anyị bụrụ ndị nkwulu na ndị nkwutọ. Ọ bụrụ na Kraịst chọrọ ka anyị bụrụ ndị nkwulu, ọ gaghị ekwekwu na akwụkwọ Mark 3:28 akwụkwọ maka isi 3 amaokwu nke 28. Ọ sị na agaghị agbaghara ndị nkwulu mmehie ha na ihe dị ike na-abịakwasị ha, ndị oke nkwulu. Ọ bụrụ na Pọl ahụtaghị ya dịka ihe kwesịrị ekwesị, ma ọ bụ na James ahụtaghị ya dịka ihe kwesịrị ekwesị, nwanna James, ọ gaghị ekwu na akwụkwọ James isi nke 4 amaokwu nke 11 sị anyị abụkwara ndị na-ekwurịta ihe ọjọọ gbasatara ibe anyị. You do not speak evil of your brothers, speaking evil of one another. Ahapụgo okwu nsọ, hapụ okwu Chineke. Anyị ga na-ekwu ọ bụrụ okwu ọjọọ megide otu nwanna na ibe ya n'ime ajọ obi bụ ihe Ephesians 4:22-32 gụọ ha niile tụbadụ vas 30-32. Bitter jealousy, envy, acrimonies, obi ọjọọ n'ebe onye na nwanne ya nọ, arụsị dị n'obi. Ọ bụrụ eziokwu gị sọbasị ihe obi ọjọọ. Ekene dịzi ọtụtụ ndị ọjọọ na ha ghọta. Ọkụ ya mere taa anyị hapụgo okwu bara uru a na-ebe ngana ntị. Ihe ga-anụgbu abụ ndị na-eyi krọs, ndị na-anya krọs n'olu ha ncha ga-agba ọkụ mmụọ. Onye ụkọchukwu yi krọs n'olu ga-agba ọkụ mmụọ. Ṅaa ntị. Ma onye mere ha ji sị na m na-ekwu okwu ka Pọl. Amaghị m rizin ha n'ihi na ọtụ mmadụ na-ekwu okwu a masị na m na-ekwu na-emechi ka Pọl. Amaghị ihe kpatara ana m ajụ ha kọwara m rizin. Ṅaa ntị, adịghị m eyi krọs, mana agaghị m ekwenye na onye yiri krọs nyara krọs ya agwa ọkụ mmụọ ụlọ. Ọ bụrụ otu anwa belisi mere krọs ahụ chi gị, belisi mere krọs ahụ arụsị gị. Ma ọ bụ na ọ bụghị ya, onye nya krọs agaghị agwa ọkụ mmụọ. Ọzọ ọ gakwa na eluigwe maka na ọnya krọs belụsọ o mere ihe Chineke na-achọ. Kerekwa m iji kwuta ebe ọ bụ na anya ya nwakwa iji akọwa ije defend anyị kwugo eziokwu ndụ. Anaghị m eyi ya na m eyi krọs, mana ọ bụghị eziokwu na onye nyere krọs ya agwa ọkụ mmụọ olo bụrụ otu anwa. Bekee sị abụ na ị chọrọ ịbụ onye ezigbote ụkọchukwu anyị nwere fake gị wepụ sentiments ya bụ mara na anụ onwe, greed, bitter jealousy, kpọrọ m asị nakwa ntị. Ndị na-eme harvest ọkụ mmụọ asị
ndị na-eme harvest ọkụ ọ bụ ịma ihe bụ ịghọta ihe bụ harvest collection ndị anya gị bịa n'ụlọ ụka ebecha chọọchị onye lọcha na ọlaedo ọ harvest agbakọta ndị mara ihe ndị nwere uche collection of ideas harvest maka anyị tụọ na alụ anọkọta ọnụ atụ alụ maka otu ihe maọbụ ihe ọzọ ihe a bụ harvest of ideas collection of ideas ọ bụ otu akọ dị n'ihe ubi ile anya ịhụ na Jesus Christ gakwara harvest na John 7:1 gbatụcha isi asaa mokwu nke gbatu ị ga-ahụ na Jesus Christ gakwara harvest n'ihi na tabernacle bụ harvest ilekwa anya na Acts of Apostles chapter 2 ihe ahụ ebe ahụ hụrụ ebe ahụ Pentecost ahụ ọ bụ mmemme harvest ndị na-eso ụzọ Christ mmekwa ya nke ọma Acts of Apostles chapter 2 one down ọ bụ otu akọ dị ya bụ harvest ya bụ collection ụtọ ụgba otu a iwekọta ihe niile onye ọbụla na nke o nwere nweta ọ ya ka na-akpọ harvest iwe ọ bụkwa n'otu esi ghọta akwụkwọ nsọ esiokwu ndụ ka na-agba gị Christ Jesus gị hụ ya anya kwere ịhụrụ ya ije ọkụ mmụọ gị onye hụkwara na ya anya gbaga na ya hụrụ ya n'ihe o kwuru gị gbagha ya ijekwa gị na agbaga agala ọkụ mmụọ ozugbo harvest pụtara collection ya ntụkọta ihe ọhịa ọ pụtara mgbe ọbụla hụrụ asị ngwa anyị gbaa na ọnya ego maka nke anyị ga-anụ taa ọ harvest another meaning for harvest name for harvest collection ya bụ ikwu okwu megide collection ma ebete n'ụlọ ụka sị ele onye ga-enye anyị ego dị otu a ka anyị nwee ike na-agbasa ozi na redio igbulo onweghị ka imezi enweghị ncha harvest pụtara collection ya bụ na onye mere harvest ejekọ ha ọkụ mmụọ ma otu ga-ekwu eziokwu ndụ ọ dị ka ndị na-asị onwe ihe dị ka office of the priest na-agba ndị na-eso na-agba nke na-esote m ga-esegba ya ka e wee hụrụ office of the priest bụ ọfịs na-adị forever agba ndị na-eso ka m kọwaa ya ọfụma nke ọzọ wụrụ dịka m kọwara sị ịgba egwu gaa na akwụkwọ nkọwa okwu ka ịghọta ihe bụ riveri gaa ka ịmara ihe ọgwụ ndị nọ n'oriri na nkwari na-agba ndị elu na-ebibisi ihe na-eme ihe ga-enwe ndị ọzọ iwe ma nwe ihe kpọrọ gị bịa violent action ihe ga-enwe ndị ọzọ iwe ihe ga-akpasu ndị ọzọ iwe a na-eri gwa a na-aṅụ gwa a na-ekwu gwa na-ekwu nke na-abụghị ya mee ihe na-edo ha anya riveri na bekee na dancing abụghị ofu n'ihi na onwe onye ma mgbe o ji agba egwu involuntary action ajụrụ m Kraịst ese sị ya nna m kọwara m okwu a ọ bụ onye gbaa ya egwu onye mmadụ na-egwu gbaa ya ọ bụ mmehie enyi Kraịst wee bịakwute m sị m ọ bụghị eziokwu ma nke bụ eziokwu wee bụrụ na egwu dị nke na-eduba na mmehie a na-ete tụmadebe nwaanyị na nwoke nwakọtara onwe ha nwakọ onwe ha sị ha gbaga ballroom dance ebibi onwe ha ndị Igbo tụgharịrị Baịbụl tụgharịa ya mgbe ahụ akpọkwara ya otu esi kpọọ ya na ihe ndị ọzọ mmadụ na-eme iji wee asụ ndị ọzọ iwe nwa bụ na ọ bụghị enyi m onye gara na redio onye gara n'ụlọ ọrụ mgbasa ozi kwu okwu mana ị na-ekwu okwu megide ngwa egwu musical instrument ma gara n'ụlọ ọrụ mgbasa ozi gị kwu okwu ha yi ele ụdị ihe dị ihe ka ebe ahụ na ihe jupụtara ebe ahụ ngwa ọrụ eji agbasa ozi ha na-etipụtakwa egwu ọ nwere egwu ka a na-eti n'ụtụtụ ihe n'abalị ngwa ọrụ ndị ahụ ebe ahụ ngwa ọrụ eji etipụta egwu ya bụ onye na-akọndem musical instrument gaa n'ụlọ ọrụ mgbasa ozi ya dị ka mmadụ ikwe nwe ya mụ enyi ka anyị were akara na olu kwusa okwu ndụ ebi ebi kwusa okwu ajọ omume hapụ nkwutọ ọ ga-eduba mmadụ niile n'iyi eziokwu ndụ Christ is the end of the law apụtara na ọ bụ na iwu agwụla dịka ụfọdụ na ka ọ bụ nsọtụ onye ihe na-arụji aka ebe ahụ ka o si na-agba ndị na-eso ka nkọwa ya nke ọma nsọtụ niile nke iwu nsọtụ onye Igbo Kraịst bụ nsọtụ abụghị na okwu ebe nkenke dịga na-eme ihe sọrọ gị ụsọ olo ọ bụrụ ya bụrụ otu anwa nwanna m ana m akọwara gị okwu a mgbede ihe na-eji akọpụta ọkụ ọla ebe na ọ bụghị ịbịa program gị hụ ọla ebe ọ bụ ka ịghọta kenesị ọ bụghị ikwu okwu mirakụl n'ụlọ ọrụ mgbasa ozi ga-eduba gị na ndụ ebi ebi lee ihe ga-eduba gị na ndụ ebi ebi ọ bụ nchegharị isi na mmehie mana gị si na mmehie gbapụ chọọ ezi omume chọọ eziokwu ndụ chụsie ya ike anyị esi na mmehie gbapụ o ji wesị anyị buru ụzọ chọọ alaeze Chineke na ezi omume na ihe ndị ọzọ ga-esota ihe ndị ọzọ abụ ma ọla ebe ma ọla Igbo ama ga-esotaja ọ bụ ozi taa abịa enwere ọla ebe na ọla Igbo ama dobe gị n'ihu mkpụrụ obi gị kwana ebe ọ nọ ebe ka ọ ga-anọ mkpụrụ obi ya ga-anata ọla ebe na ọla Igbo ama mkpụrụ obi ya ga-eme gị nwee ego nwebiga ya oke gị fee efe ego obodo oyibo na-enweghị nku you fly to America without visa and passport eme gị lọka gị jupụta na dollars eme gị wurizi ọgwụ gị bara esi baa ụba ma nwụta gị kwu ya eme gị gị wụ ọgaranya eme gị lụọ dị mụ ụmụ eme gị ọkwụ ọgwụla anụnụ ka imechiri ihe na mkpụrụ obi ga-anọ ebe ọ bụ mkpụrụ obi gị chọta ebe mkpụrụ obi ga-anọ ọhịa Kraịst kwuru ebe ụzọ chọta ebe mkpụrụ obi ga-anọ ọ sị ya wee nyezie gị ihe ndị ọzọ abazere gị ezigbo uru ma ọ bụrụ na ihe ndị a niile a na-etikpọsị ị ga-enweta mgbe gbuo mmadụ onye mere iji nwe ha ego nke a mekwa nke emeghị mmụọ gị na-achọgbọrọ n'ebe nke ụwa akwụkwọ nsọ sị ndị nkwusa dị ụta bụ ndị iro nke obe nke Kraịst
akwụkwọ ndị Philippines isi nke 3 amaokwu nke 18. Akwụkwọ nsọ si Pọl na-ebedịrị akwa ebe mgbe ọ na-ekwu ya na-ebe asị na ndị a bụ ndị iro nke obe nke Kraịst n'ihi na ha na-atụkwasị kuru obi ndị mmadụ ka ogome n'ihe nke ụwa a na-eti a na-akpọ ihe nke ụwa. Anya mere ndị akọrọ gị sị n'ozi ọma chegharịa Jizọs Kraịst na-arụ ọrụ ebe n'ọrụ Igbo. Lekere nwata nwaanyị a ị na-achịtara afụla aụtụ ọma ya eme agadi ọ chọọ onye ị na-aga nụ ejenti. Ọ na-ahụ ihe ndị ejenti na-eme taa ma na ịchọta ụlọ ma na elu ma n'ala ị na-ahụ naanị ejenti aga chọtara ya onye na-anụ ntị ka ọ bịa lekọta mama ya. Mana oge o ji apụ iruo onye ọ maazị ihe ọ ga-eme ọ nọrọzi ghara ịpụ nsogbu na n'ihi na oge akụrụgo ọnụ. Ihe o meziri bụ ọ nweta onye WDS ọ sị ya kedu ihe a ga-emere ugbu a na-amazi ihe ya ga-eme. Ọ sị ya ka enye ya okwu ọnụ Chineke. O wee werekwa ọnụ Chineke nye ya. O wee werekwa ọnụ Chineke ahụ onye a na-anụcha ntị ya na-ekwu ya sị ọ kpọọ ya si ya nyeme gasị ọ na-enweghị ihe ọ na-anụ ya were okwu ọnụ Chineke tee na ntị onye a olive oil eji bịa program gị nụcha okwu nke ndụ okwu agwụ ahụ ihe mere ga-akpụ okwu ọnụ Chineke ọ tee ya na ntị ya. Enyi bịakwa ka a ga hụ onye a ugbu a onye a ọ nọ ụmụaka sọ life and direct ọ tee ya na ntị ya. Ntị a nọ ebe ahụ mepee ọ kpọọ ya ọsa ya ozie ya ozi ọnụ ọ gwa ya okwu ọsa ya wee werezi ọsọ kripụ ka ọ wee mitizie flight. Otu aka nwata nwaanyị si n'ụbazie ntị otu aka ọ dị. Ndị na-ebu agha ụka ṅaa ntị, ndị na-efe arụsị site n'ibu agha ụka, ndị na-efe ụka ṅaa nọ ntị, ndị na-akpụ isi ala enye ụka hapụ onye nwe ụka hapụ Kraịst onye nwe ụka ṅakwa nọ ntị. Onye ụkọchukwu a nọ na chọọchị ka ya ọtụtụ ndị ụkọchukwu agbaala ama gosi gbakwanụ m nọ na abụ ụfọdụ a na-ekwu okwu Chukwu na redio edebe anointing oil debe nke a na-ekwucha ya ha were ya gwaba ndị ọrịa bụkwa ndị ụkọchukwu ha gwụrụ mgba m ọ bụghị otu onye ọ bụghị abụọ ọ bụghị atọ. Mana onye nke a bụkwa onye ụkọchukwu bụ ọ nọ ozi ọma ya mana o kwenyere n'ihe niile m na-esisa na-agbakwa ndị mmadụ ihe nkwe na ọ bụ eziokwu na ntị. Nwoke a onye nọkọtara mmadụ kọrọ ihe n'anya ozugbo ha kọrọ ihe ahụ n'anya anya onye ahụ emechie ewekpọwa ya si ya pastọ ya lekwe nke na-eme o wee sị hei o wee ruo ebe ahụ ọ sị ha ngakwa ntị na ya bụ onye ụkọchukwu n'eziokwu mana ya na ọ bụ Kraịst ka ya na-efe na ya na-efe ụka na okwu Chukwu a na-ada na redio na ya na-anụ ya na ya kwekwere na ọ bụ eziokwu na ihe ndị ahụ asịkwa na ọ bụ okwu ọnụ Chineke na ya kwetere na ya o wee sị olive oil na ya debere n'okwu ọ na-ekwu ọzọ ga-eso o wee were ete n'anya onye anya ya mechiri na mberegede anya ya nụrụ ebe ahụ mepee aka ọkakọkụ mkpu wee na-eku ọ na-asị ha na ọ bụghịkwa ya nwa ma ọ nkwenye ya kwenye n'okwu Chineke nke si n'ọnụ onye ụkọchukwu ibe ya na-apụta. Enyi nweda n'ala dị egwu humility chai. Ọ bụrụ na onye ụkọchukwu a njiri ememe nke abụmọkwa chọọchị anyị wee gaa n'ihu ikwu okwu megide eziokwu nke ndụ ọkwa Kraịst ka o kwuru okwu megide onye ọbụla na-ekwu okwu megide eziokwu na-emegide Kraịst. Onye ọbụla na-ebu agha ụka si n'ibe ị na-ebu agha ụka kwuo okwu megide Kraịst kwuo okwu megide eziokwu ahụ ọtụtụ mgbe onye ahụ na-end up bekee kwuru end up ibu agha megide Kraịst ma ọ gaghị ama echi ya na-ele anya ikete ndụ ebe ọ ma na ọ ga-alụ ọkụ mmụọ bekee already. Onye nwe gozi unu debe unu mee pa akọ nche mụ na unu ka anyị wee mara ebe anyị na-eje ka mkpụrụ ebe ihe ha zọpụtara site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen.